Hello and welcome to my channel. My name is Igbo and I teach Igbo language. Ndewo ndị ọma njem ọnụ. Aha m bụ Igbo Oyibo. Ana m akụzi asụsụ Igbo. Igbo ka m kwuru asịrọkwa m nụ Igbo. Igbo I gbe na o. Ọ bụghị I bi na o. Ọ I gbe na o. Akụzikwara m unu abịdị Igbo. Jee kun lee ya. Abịdị Igbo. Ebe ahụ agwara m unu na enwere be nwee gbe. Asụsụ Igbo ọ bụghị Igbo. Ihe na-agba m anya mmiri bụ na ọtụtụ ndị m na-eme ihe a bụ ụmụnne m. Bikozianụ esekpurukwa m chile nru na aka enu. Bikozianụ unu emeghezina na nke a. Ọ bụ Igbo. Ị chọrọ ịsụ asụsụ be anyị sụọ ya ka ọ daa ụda. Ịsụzina n'imi asụsụ be anyị na-ada ụda, sụọ ya ka nwa afọ. Ịnụrụ ya? Alright. In today's video, I will teach you Igbo language in 5 minutes. Na nkụzi nke taa, m ga-akụzi ilu na asụsụ Igbo na nkeji 5 minutes. When we want to call out someone in English language, we use hello, hi, hey. But in Igbo language, you don't have a direct translation to hello, hi, hey. But we have our way around it, okay? In Igbo language, when you want to say hello or hi or hey, you use nna or nne. Nne, nna, nna, or nne, nne, or nwannam, nwannam, or nwannem, nwannem. Ije kpọkụ mmadụ na asụsụ Igbo, esi gịnị? Nna, nna, maọbụ esi nne, nne, maọbụ esi nwanna, nwanna, maọbụ isi nwannem, nwannem. Alright. You can also use ndewo. Ndewo. Ndewo does not directly translate to hi or hello or hey, but we can use it in Igbo language. Alright. Ndewo literally means welcome, welcome. Alright, but if you use it as hey, hello, hi, no one will beat you. No one will flog you. When you must have called out to the person, you are probably going to tell your name, especially if you are meeting the person for the first time. Alright? So, hello, my name is Felicia. One name, Ahambo Felicia. If you introduce yourself, Ahambo, my name is Ahambo, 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 Ahambo. My name is, then your name follows. Ahambo Felicia. You've introduced yourself. Then you go ahead and ask whatever it is you want to ask. You have said, hello, my name is Felicia. One name, Ahambo Felicia. You've introduced yourself. Then, to ask something, for example, I'm looking for my pen. I'm looking for my pen. But you know, when you want to ask something, you have to use the word please to be polite. Please, I'm looking for my pen. In Igbo language, you say it as biko. Please in Igbo language means biko. Biko. Nam acho. Nam acho. Nam acho means I'm looking for. Nam acho. I'm looking for. Nam acho. Nam acho mkpịsị edemede. Mkpịsị edemede means pen or pencil. Biko, please. Nam acho mkpịsị edemede. Please, I'm looking for my pencil. Alright? You've said hello, you've said your name, and now you've asked your question. Biko, nam acho mkpịsị edemede. Please, I'm looking for my pencil or pen. Alright? Then the person will go ahead to answer if he or she has seen your pencil by saying, okay, if he has seen your pencil or she has seen your pencil, she'll be like, mkpịsị edemede gị ijuola Chidimma. Ahụrụ m mkpịsị edemede gị n'aka ya.
mkpịsị edemede gị, your pen. Ijuola, ijuola, have you asked? Ijuola, have you asked? Ijuola, have you asked? Ijuola, ijuola, have you asked? Chidimma. Ahụrụ m, ahụrụ m, I saw. Ahụrụ m, I saw. Ahụrụ m, I saw. Mkpịsị edemede gị, your pen, n'aka ya, in her hand, n'aka ya, in her hand. Mkpịsị edemede gị, your pen. Ị jụọla Chidimma, ahụrụ m mkpịsị edemede gị n'aka ya, your pen. Have you asked Chidimma? I saw your pen in her hand. Alright? Now the person has answered your question. So what do? You have to be polite by saying thank you. Alright? Mkpịsị edemede gị, ị jụọla Chidimma, ahụrụ mkpịsị edemede gị n'aka ya. You will say daalụ, daalụ, imeela, daalụ, daalụ, imeela, daalụ, imeela. That's it. Very simple. Let's go again. Hello, my name is Felicia. Please, I'm looking for my pen. Have you asked Chidimma? I saw your pen in her hand. Nna, aha m bụ Felicia. Biko, ana m achọ mkpịsị edemede m. Mkpịsị edemede gị, ị jụọla Chidimma? Ahụrụ m mkpịsị edemede gị n'aka ya. Daalụ, imeela. You go your way. That's it. As simple as that. Alright? Okay, dear. Whatever you're looking for, remember to use the word anam acho, not a word, a phrase. Anam acho. Alright? Anam acho mkpịsị edemede m. Anam acho ụlọ akwụkwọ. I'm looking for the school. Anam acho ụlọ akwụkwọ. I'm looking for the school. Anam acho ụlọ ụka. I'm looking for the church. Anam acho ụlọ ụka. I'm looking for the church. Anam acho akwụkwọ m. I'm looking for my book. Anam acho akwụkwọ m. I'm looking for my book. Alright, I hope you've learned how to ask for something, how to meet someone, how to shout out to someone in Igbo language. Okay? If today's video made you happy, please subscribe. Press the red subscribe button. Alright? It's free of charge. Press it and see you in the next video. Okay?